Oh my God. Voilà. Oh my God. Come up there. Hey, Daddy, yeah, can I know me? This is a studio. I'm going to probably go Water. Job. This is the rhythm of the night. Oh, yeah. The rhythm of the night. Ụmụ ibe ekene m ụnụ, ụmụ ibe ndị ndozi ọdịnala ekene ụnụ. Anyị si ka udo dịrị ụnụ n'ụbọchị nke taa. Anyị nwere ndị ndozi ọdịnala ụmụ ibe bịara n'ebe anyị na-agbasa ozi taa. A sị m ka ha kene ụnụ Chizọba na Maazị Chibuike Emela Ayọ. Anyị na ebe anyị na-agbasa ozi. Anyị bụ ndị ndozi ọdịnala Igbo ndị kwere n'ihe otu kwuru ọkwa ndị nkịtị. Anyị si ka udo dịrị ụnụ n'ụbọchị nke taa. Anyị ga-ekenegodo Eke, kene Orie, kene Afọ, kene Nkwọ, kene ndị mbụ, kene ikwu na ibe, kene ndị ọbụ na ndị egede. Anyị si udo dịrị ụnụ ụmụ ibe. Chizọba kene ụmụ ibe, kene ụmụ ibe na ụmụ ibe na ebe a, kene ụmụ ibe. ụmụ ibe ekele m ụlọ ọ ga-adịrị anyị niile mma. Ekene m Eke, kene Orie, kene Afọ, kene Nkwọ, kene ndị ọbụ na ndị egede, kene ndị ọbụ na ndị egede. Biri gwanụ ngwanụ api kene ụmụ ibe, kene ụmụ ibe. Ụmụ ibe ekene m ụlọ onye ụlọ na n'oge bụ Chibuike Emela Ayọ, Ebu sekretarị ode akwụkwọ ndị ndozi ọdịnala. Eji m ya ga-echi o jupụtara m obi afọ na ụmụ ode akwụkwọ ndị ndozi ọdịnala ruo mgbe ndị kputere sikikara m ga-abịa were ọkwa nọzie n'elie maka ike bụ Emela Ayọ na ahụnasa aha nna m bụ Emela Ayọ. Ya gwa ngị na Emela Ayọ ume maka ọ dị ugbu ume ka m ka megodi ya so m na-asị na ya mara na mgba nke onye chiri ya ezere ụnụ anụna ndewonụ ndị ndozi ọdịnala ụmụ ibe. Anyị ekene ụnụ afụgo enwere ndị ndozi ọdịnala anyị na ha nọ ebe a aka ha nkụ kama na ihe anyị na-eme bụ anyị nọkọtakwa ha abịakwanụ kene ụnụ. Ihe anyị ji wee bịa dị taa wee kedebe ụnụ ekene bụ na maka ọ ghara ịdị ka ihe anyị na-eme karịrị akarị. Onye akọrọ ọmara, onye akọghị akwaranụ ọ gaghị ama. Ihe anyị ji wee debe adịba taa bụ maka sọsọ ofu ihe ọnwụ na ọ bụrụ ya maka ịfụnanya anyị nwere n'ebe ndị Igbo nọ karịrị akarị. Mana ọ bụ ndị mmadụ ga-ama, ndị na-amara agara ama. O nwere ike ndị mmadụ kwere ike che na anyị anaba ana na anyị mee ofu anyị ana mba na ọ bụghị otu ahụ. Ihe mere bụ na ihe anyị na-eme nwanne ihe anyị na-eme dị too much. Ọ karịrị akarị. Even ọnwụ na mgbe na-adịghị anya very soon ọ bụghị Facebook a ọ ga-echi wit program ndị ndozi ọdịnala. Facebook ga-akpọchi wit ndị program ndị ndozi ọdịnala maka na since anyị pụtara ụwa anyị ka na-eche ka e nwere ma enwere ihe ndị Igbo nwere ike ime. Since anyị pụtara ụwa ụmụnne m, since anyị pụtara ụwa ahụ na-aya anyị onye Igbo Afrịka ndị isi ojii onye ahụ na-aya ọnwụ na nwa bekee a confirm hụ na laboratory ya na ihe a bụ sickness na ọ bụ eji agwọ ya. Ndị Afrịka enweghị ike imenwu laboratory to create a lab ebe a na-eme research. Oke onye ọbụla na Afrịka na-ekwu na everyday anyị na-anụ ha abụ nke a na-agwọ nke ha abụ nke a na-agwọ nke. Kedu na laboratory na Afrịka ebe data confirm datin? Achọrọ m ịma na laboratory a confirm datin in Africa. I want to know. Ịma a na-ekwu ọ dịka mana ndozi ọdịnala abịago na ọbịago. Ọ anyị nwa ga-lead the first laboratory n'ala Igbo for cancer research n'ala Igbo. Anyị na-ebido na cancer project n'ala Igbo na Africa niile worldwide. In fact ndị isi ojii ime cancer research center n'ala Igbo ndị ndozi ọdịnala ihe anyị na-eme ụmụ Igbo maka na anyị na-ekwu a na-eme ma ọ bụrụ nnaba anyị nabara bụ na anyị na-atụ alụ ihe a ga-eme and ọlụ ahụ anyị enwetakwana n'ihe. Kedu ka mmadụ ga-esi apụta ụwa nwere ihe ọ na-eme? Anyị na-ekwu maka ndozi ọdịnala, na-ekwu maka tourism, na-ekwu maka agrikọlchọ.
na-ekwu maka ihe dịgasị iche iche ihe anyị ga-eme because ị gaghị eje na-agwa mmadụ na ị na-eme ọdịnala ị na-eme ọdịnala kedu ihe ị na-eme what is the work because culture everything is included in culture enwere education in culture enwere health in culture enwere shelter in culture culture abụrụ jos ịpụta ịka nzu ite ọjị ite ekpere ịgụ afọ ịna ọhịa ka a ga-eri ọhịa ka ụmụaka ga-eri mbanụ culture is a package so ndị ndozi ọdịnala abịago bụ na ya abịago anyị jere n'ala Igbo kansa erie na ụmụnne be anyị isi anyị na-ewepụta ihe ọṅụṅụ nke ndụ kansa detox ama nke esi akpọ ya akpọ asị na ọwụ na detox detoxification nke na-clean mucus in your system because all this mucus in your system onye na-egbu gị all this mucus in your system ihe anyị na-eri can you imagine na agara mba ya afọzi m chọwa shop afọzi m gova afọzi m chọwa shop afọzi m ụmụ ihe nna nna anyị ha na-eri ji wee na-egbu kansa afọzi m ya sọsọ ihe m fụsịrị indominido a na-eri indominido a na-aṅụ bombita a na-ata shuga na-aṅụ shuga na-aṅụ big milk ihe ahụ kansa Shoprite everywhere gịnị kwụ Shoprite eme Shoprite bụ kansa ka ha na-ere all project ya na-ekwu project mmadụ agaghị apụta na akọ nonsensị ị na-eme omenala ị na-eme ọdịnala eme ka no culture package is a package culture a package so what do you have in your package ihe anyị ji bịa bụ 1 cancer prevention number 2 cancer research center number 3 tourism number 4 agriculture o wee program ọ package anyị ji and the first anyị na-ebido na cancer prevention campaign cancer egbugo ndị be anyị eji m anya m na-abụghị efu ndị be anyị ndị Igbo niile if you go to Igbo land you see enwezi ezigbo nri a na-eriti enwezi ezigbo nri even fama adịghịzi ahapụgozi anụ ewu anyị na-atatabazi anụ ezi a na-ebridizi ezi n'ala Igbo dị abridin ezi a na-ebrid ezi n'ala Igbo enwezi onye na-eri ezigbo nri apụta na-achọ ihe na-eme anyị ọ bụrụ gasị akọrọ ya ọgwụ akọrọ ya ọgwụ o siri ekene eme gị onye mmụọ na maazị Izuọgụ ana m anụ unu ga-afụrụ m gị afụrụ m unu niile ndị niile na-agba mbọ si na ala Igbo ga-adị mma ọ ga-adịrị unu na mma ndị sikwa na ala Igbo agaghị adị mma ọ gaghị adịrị ha na mma ihe mma bụ na ndị ndozi ọdịnala ihe anyị bịara bụ ka ọ dịrị Igbo na mma kansa na-achọ igbu ndị be anyị anyị enweghị mmiri anyị enweghị ụzọ anyị enweghị ụlọ ọgwụ anyị mezie kansa yabasị anyị ụmụnne cheki elu kedu ụlọ ọgwụ ya agwa ha onye ụlọ ọgwụ ya ebughị eje so ka mma na anyị mere prevent ịma na anyị dị good na complain we can never offer anything ndị ndozi ọdịnala abịago to offer cancer research center n'ala Igbo and cancer prevention ọ ihe anyị bịara ime pump and play nweghịzi ihe ọzọ anyị abịaghị ebe a ga-apụsị ngọbara anyị ọfọ mba ihe anyị bịara bụ ka ọ dịrị ndị Igbo na mma that is all nwerekwa ihe ọzọ anyị bịara nwekwa echekichere nwere ihe ọzọ anyị bịara ime ebe a ọ bụrụ ihe anyị bịara ime ihe anyị bịara ime bụ ka anyị weta nke anyị nwere enwe weta ọgụgụ isi anyị weta amamihe anyị weta bara akpa anyị mee ka ala Igbo dị mma ọ bụrụ kọmpetishọn enwe ihe ime ị ga-emere Igbo mere Igbo bụ nke mụ na gị enwere ihe ime ị ga-emere Igbo mere Igbo nke a bụ nke anyị ma anyị ga-emere Igbo nke a bụ nke anyị ma anyị ga-emere Igbo ka ọ bụ so o nwere ihe ime ị ga-emere Igbo mee a sị na anyị kọọ mamịrị ọnụ ọ bụ ụfụfụ mana ihe anyị ma bụ na according to ihe anyị ma anya ya na kansa abatago n'ala Igbo kansa abatago n'ala Igbo ụmụ ibe ihe ahụkwa mma ka m na-eburu unu and ndị ndozi ọdịnala jikwere project to prevent this cancer and chọwakwụsị ọgwụ na-agwọ kansa agwụ n'onwe ya through research center with all these herb niile ọ bụrụ so nwere herb ndị dibịa jekwenu chọwa dị herb na ahụ anyị ma na agụ laboratory jeenu chọwara m dị herb ebe onye ọbụla nwere herb nke ọ nwere kpotere ndị ndozi ọdịnala ihe anyị na-create na bụ consumer plan we want to create something biko kenke anyị anaghị aka ugbo enweghị ihe anyị na-eme ugbo ekweghị anyị ọkụ adịghị ụzọ adịghị ezigbo nri mana anyị na-eri bukwu mkpụrụ osisi anyị akapụzi denụ na anyị ụmụ ibe ịmụkwara onye a sị na ọngụmawa nkịta ọ naghị n'isi nsị ọngụmawa nkịta ọ naghị ya n'isi nsị chọọ ka mma na ụnụ gara back to organic food go back to organic food ihe ọṅụṅụ nke ndụ anyị ga-abịa na universities schools villages
kụziere ndị be anyị ka esi eme ihe ọṅụṅụ nke ndụ, ihe ọṅụṅụ nke ndụ, ka ha ṅụọ ya ha apụọ ndụ, ha ṅụọ ya ha apụọ ndụ. Ka mmadụ dị ndụ, killing your system, killing your system. Ihe niile ị na-eri adịrọ mma. Anyị erigbugo onwe anyị na-eri fọrị. Look at wine ahụ a na-ebute from ala bekee, ya poison, ya cancer. Wine ị ga-eme were gaa na supermarket na Europe atụọghị nga, iwere wine ahụ gaa na Europe atụọghị nga. Ọya ka a na-ebute na Afrịka eji eme pati, eji eme wedin. Ọkwa nke ndị oke ozu abịakwa na eburi asị ndị oke ozu, ịghọtago, eburi ya, ọ bụ nọ na-aṅụ wine iwere ihe gaa na Europe na supermarket na Europe, ụdị nga ị ga-eje ịpụta na nga ahụ next time ịfụ wine na-agba ọsọ. All everything a na-eri na be anyị rụrụ arụ. Mmadụ ga-eje na China rụọ ọgwụ a na-aṅụ just because of money. Ị gaa na China rụọ ọgwụ bute, na-enye ụmụnne gị poison because of ego. Na-enye ụmụnne gị poison because of ego. Ebute bombita ibute bombita na Europe ya ije nga. Onye ọbụla nọ n'Europe gwa m, go to any western shop in Europe, mami ya bombita dia, mami ya Milo ebe ahụ, mami ya this Ovaltine ebe ahụ, this pink milk na aṅụ powdered milk a, even milk is dangerous. Imagine powder milk is dangerous because milk abụrụ milk ya chemical. Ọ dị ka efi ole ka ị ga-apịtanwu milk mmadụ niile nọ n'ụwa ga-aṅụ, efi ole ka ị ga-apịtanwu milk mmadụ niile nọ n'ụwa ga-aṅụ iji wee kwere na atịrị bụ milk. How do you believe that this thing will milk? How many efi ka ị ga-apịgide pịpụta nwa milk ị ga-ere na the whole supermarket n'ụwa niile? Ụmụ Igbo dị nnọsọma anyị dị clever. Ndị Igbo kwa ndị amamihe ka anyị bụ na ụmụ Igbo ndị agwa na pọpị ka ha mere mmadụ ebe ahụ, ya pọpị na ya pọpị, ọ bụrụ eziokwu, ọ pọpị a na-enye anyị process food anyị na-eri. Oge dị n'anya nwa bekee nwere ụlọ ọgwụ, na anyị enweghịzi ụlọ ọgwụ, anyị enwere ụlọ ọgwụ. Nwa bekee ya ọjọọ jee ụlọ ọgwụ, ebee ka anyị ga-eje? Anyị enwere dị ọkụ mefọzi ụlọ ọgwụ. We don't even have lights, doctors of hospital. anyị soro ha na-eri nọnsensị. A na-eri anụ ezi, anụ ezi bụ ezi bụ outside, ihe anaghị eri ihe a jụrụ ajụ. Ọ ya ka eji akpọ ya ezi. A na-akpọ ya ezi maka na ọ ezi. Even na anyị na-ebiridizi ezi with artificial food. Anyị na-ebiridizi ezi with artificial food to eat. Oru eji esi na aka ọgọgwụ, nwanne gị aka ọgọgwụ, nwanne gị aka ọgọgwụ. Ị na-eri nọnsensị, kwụsị ihe ị na-eri. Kwụsị ihe ị na-eri. Oge na-adịghị anya, ala Igbo niile, Naijiria niile, Afrịka niile, anyị na-aga ebe ọbụla e nwere ọgbakọ ndị Igbo, anyị na-eje ebe ahụ wute ihe ọṅụṅụ nke ndụ and the receipt eji eri nri ka anyị bụ ezigbo nne ọmmadụ ka anyị. Human body bụ electric, you must eat electric food, is a must. Ị ga-eriri electric food, kwụsịrị starch na ọ ga-egbu gị. Starch na-egbu mmadụ, erizine starch na-egbu ọ ga-egbu gị, ị ga-anwụ nwụọpị. Emere anyị ihe emede ụmụ Igbo, emere anyị onye mere anyị ihe asef, onye mere anyị destin. Mmadụ ga-apụta nwa ofu mmanya ọkụ sọsọ ya, mmanya ọkụ. Ị gaa na vileji, ndị na-ete mmanya, papa na-ete mmanya, ọ naghị aṅụ tombo kaikai ka ọ na-aṅụ. Kedu ihe ọ na-aṅụrụ kaikai ha? Afụrụ m nwaanyị si ya gwa nna, kedu ihe ị na-aṅụrụ kaikai ha? Na ị na-ere tombo na-aṅụ kaikai, why? Onwe ha ọta mụmụ dị ajụjụ. Kedu ihe ị na-aṅụrụ dis kaikai? Ogogo na this thing will kill your liver, kill your every organs in your body. Kedu ihe ị na-aṅụrụ dis thing? Ndị ọcha na-aṅụ ya, ha na cold weather. Obodo ha na-akụ oyi. Afrịka ọ na-atụ oyi? Ụmụ Igbo ka nchukwere ụlọ. Afrịka ọ na-atụ oyi? Kedu ihe ụnụ na-aṅụrụ kaikai na hot weather 30 something degree, iburu kaikai gaa n'afọ? Ị chọrọ ọnwụ? Ya bụ suicide mission ka ụnụ nọ. Suicide ka anọ, ya bụ suicide mission. Gbapụ na-agba. Ọ chụpụrụ onwe n'ụbọchị n'ụgbọelu gị. Ana m agwa ụnụ, ihe niile ụnụ na-aṅụ, ụnụ soro star, biya, life, ihe niile na rubbish. Ọnya bụ kansa nọ n'ala Igbo. Kansa abataghị ala Igbo because of this nonsense anyị na-eri. Nna nna anyị ha anaghị eri ụdị ya. Nna nna anyị ga-erikweghị ihe. Ịnụcha iri nonsense, jee rụọ ụlọ ọgwụ. Mana ọ bụrụ na enweghị ụlọ ọgwụ, gakwa ọganik, igbochi ọrịa ka ọgwụgwọ ya mma, ka ọ dịbagoro n'echi.